Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Eze-Ana, ugochitubelu na Oraifite, I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afọ gbaa afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ more you should know about mentorship, igba Oso-agwu. Yes, I'm here to tell you that it's only professionals, people that understand how things work, people that you can call experts, that succeed in whatever they do in life. You can never be successful in your choosing career if you are half-baked, if you don't understand the beginning and to the end of any choosing career. Enwere ọtụtụ professionals ndị na-arụ ọrụ nka dị iche iche, ma name them the mechanic, the bricklayers, name them. But they are not succeeding. It's not because na ha enwere agwụ ma na ha enwere ọkpụkpọ in their choosing career, but because they are not professionals. Ha dị eme ihe etu ekwesị ka esi na-eme ihe. Ihe ndị aka ndị aka ndịrị adreesị today. Etu aka ọ dịkwa na ndị na-arụ ọrụ agwụ, ọrụ ọkpụkpọ. Enwere the do's nwere the don'ts. Enwere iwu agwụ. That iwu agwụ anwa is the do's and don'ts. And the ethics of every profession. And I'm here to tell you now, only and then with ethics of each profession. Onye na-alụ dibia, onye nchụaja, whether ma pastor, ma father, and with the rules. And what ụfọdụ ihe ị ga-eme ma ọ bụ ihe ị gaghị eme. Ọnya ka o ji abụ mgbe ụfọdụ ọ na-adị m ka ndị niile akpọrọ ọrụ jee ọzụzụ. Ide afụ ka Reverend Father si akọmpọtụ onwe maka ihe ọzụzụ a azụrụ ya Oga Theological School atụrụ anya na ọ ga-akpa agwa dịka onye nwere ọzụzụ. Imeji ya wee compare ordinary pastor or self-acclaimed dibia or eze nwanyị or whatever onye akpọrọ onwe mara o jere ọzụzụ. Enwere ụfọdụ ihe ọ ga na-eme ama adaba because of one of the ethics of the profession or the calling. Onya ka nji agba mbọ na-akọwara ndị mmadụ the importance of mentorship. Ịgba boy. O nwere ụfọdụ ihe ị gara eme try and error. Maka ihe na e drop properly mentored. I were ndị na-abịa n'ụzọ gị were na-amụ ọrụ, and o nwere ike ndị anwa izuru n'ụzọ iji wee mụọ ọrụ ga-abụ ndị ị ga-eji mebi ihe ọrụ gị n'ọdịnihu. Ihe ndị a ka ị ga-eneba anya. Pay attention, you will learn a lot. Bandage you will learn a lot. Before we dive into today's lecture, important announcements. We are in the month of January 2026. I am a ticket to a in In where Ricky Swelai, a distance is not a barrier. And we're going to the book throughout 2026. I had shown I skip review 1 month. Each is where he gave me forward or 3 prayer requests I get even altar. That's why I go for the Kubiokunisi Gayan on 1. Listen to go in my temple, Chuaja, go for Kubiokunisi this way all over the world. The friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission, and consecrated group. To Akaisi me every month. I am a literary Chuaja, he can go 4 years now. We have massive testimonies. But as you all know on social media, I had they show you all on social media more than TV, so I'm going to show you that he gave me or chat me on WhatsApp. WhatsApp don't be getting what I'm 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Kuzi amade long go mark 18 minutes. Man head talk and call again. For any reason, that will be focused on that all. Yes. Whether we want to do it via administration,
whether me nweta anya bụ ozi via ozi dị iche iche, whether me nweta dị ozi via afa agbaala gị, ma ọ bụ na mmụọ gwara gị okwu via clairvoyance, clairaudience, or whatever, or na-ezuru ozi whatever. Ni nwere ọkpụkpọ adịghị nwa na onwe gị dị convince ni nwere ọkpụkpọ a. Ife mma advice gị mee bụ nke a. Mee ekpere, kwubi okwu gọọ ọfọ for 9 days facing the east. Kpọkuo chi gị na ezumezu mmụọ ndị kpọrọ ọrụ sị ha na ikwetago na ị ga-aza okwu a. Mana ha biko, ha nye gị direction. Ha direct gị to onye ga-anọ n'aka ya wee kpọọ Oso-agwu for mentorship. Now, listen to your inner self. Ha ga-ewepụtara gị onye ọ bụ gị na ya, onye ị ga-eje n'aka ya, onye gị na ya nwekọrọ some certain things in common. Onye ọ bụ na mmụọ direct gị, mmụọ na-direct gị mana n'uto na mkpọtụ na-eme n'ime obi gị dị ama. So onye ọ bụ na mmụọ direct n'ọnya ka ị ga-eje gba Oso-agwu n'aka ya, biko echefuna ije gba Oso-agwu n'aka onye ahụ. Get ihe Oso-agwu ga-alụrụ gị bụ ọ ga-emere gị inwe ọzụzụ onye anwa, maka na onye bụ mmadụ ụzọ sibe ite na aka ya enwe mkpọmkpọ ite na mkpọmkpọ ọkụ. Onye anwa ọtụtụ n'ime ụlọ bụ ndị akpọrọ ọrụ na-asị na-agwara ya na-akpọrọ ọrụ mana ọ mara ebe ọ ga-esi bido. Kedu ka ị ga-esi mma ebe ị ga-esi bido? Ọ na ịmarọ na Elijah bụ Moses soro Elijah na Aaron. Ọ na ịmarọ na mgbe Elijah nọkwa na Elijah jụrụ Elisha. Ọ na ịmarọ na Jizọs ndị ụka ọbịa mentor his disciples, his apostles, his disciples. Then ndị apostles ya wee mentorkwa disciples ya bụ 72 disciples. Etu a ka ọ dị date. Ana m achọ ịkọwara gị na ọ bụrụ so onye dibịa ma ọ bụ eze nwoke ma ọ bụ eze nwaanyị bụ onye akpọrọ ọrụ. Ọtụtụ nọ ndị nọ ịlụ ọrụ mmụọ bụ the spiritualist, the priest, the evangelist, the father, the pastor na ndị ọzọ. Ha niile bụ ndị akpọrọ ọrụ, mana ọtụtụ n'ime ha na-eji ọzụzụ. Ọnya mere agwa ha dị coordinated. Si ebe anyị nwere ndị na-eri mperi bụ n'ọdịnala, I will say it. Maka na onye ụka kwuo ya nwere ike na ọ na-agba ndị ọdịnala mgba, ọ bụrụ eziokwu. Mana m ekwu ya because na m abụ an insider. So ihe m ejikwa gị bụ na ebe e nwere quacks plenty bụ n'ọdịnala Igbo. Ka m tiwanya m aka Igbo ozugbo. You know why? I can tell you na 50% of people nọ into ọrụ mmụọ nowadays enwere mentorship in any form. Ụfọdụ na-efiru na ọ bụrụ na ha si na ha je gba Oso-agwu, ọ bụrụ ome ha eluko ifiri, ọ bụrụ eziokwu. Nna mụtara nna m bụ onye nọrọ m ụwa bụ a great dibia chi ọzọ. Mgbe e bidoro gwa oziwe m ozi gbasara ọkpụ oku ma bidoro mgbe m ka nọ na nwa. Yes. Ganye na mgbe m nọ na charismatic nọ na Bible Society, mgbe ana m enweta ozi. Then mgbe a ka eziri m ozi a, mana na m emecha bido ọlụ a, nwaanyị onye Yoruba na-ezi m ya bụ ozi ebe m kpọ my younger sister agwụ na-enye nsogbu eje that time. Gwacha m ya, o torozi aka ya gwachara m ya mgbe o bidoro ihe ga-eli idie iwe ibido na-abịa. Mana ihe na-achọ ịkọwara gị bụ na onye akpọrọ ọrụ ọbụla akpọrọ gị ọrụ, ị ga-aga through mentorship. Despite the fact that we got through processes of philosophical training and theology. Mana mgbe m batara n'ọdịnala Igbo, I still humble myself, ji ọgba Oso-agwu, eji mgba Oso-agwu n'aka mmadụ ịnọ bụ na ịmarọ. Yes, ihe kpatara ya bụ na because of the nature of my calling. Enwere ndị onye mma abịa na nke si ihe ndị a ga-asị mmụọ n'aka ya bụ one particular pattern. Asịkwa m enwere ike ọ bụrụ 1 month, asịkwa m mba na nke mma amụta n'aka onye akwụkwọ. Uje n'aka onye na-etu ihe gbasara ọrụ mmiri. Tu aka nsi wee je n'aka mmadụ 4 different people. Onwe ndị nje n'aka ha na-agwọ ọgwụ mana ekwere m amụta aspect. Ayọtara ya? Maka na ndị otu m gwara m amụọ ihe achọ ka mmụta n'aka asị m over isi n'aka ya. Ihe na-achọ ịkọwara gị bụ o mere m ndị more versatile. And the gwara ọtụtụ ndị nzugoro so far dịkwa versatile. I have to empty everything into their skulls. Gịnị ka m na-akọwa na ya bụ na today ọ bụrụ ka m wee make him out. But ndị niile aṅụ mkpa na Oso-agwu ihe na befa
to the glory of God. Akasigo ha. You know why? Ọ bụrụ na mmadụ mentor gị does not mean that na ị ga-anọ below the person. No. Mmadụ na-aka nna ya ukwu maọbụ ka nne ya ukwu. Etu a ka ọ dịkwu na bọyị, ya nwa bọyị ya gbacha abọ mechaa aka ọgụ ya. Ifu mekanik ji emụcha aka ọrụ n'aka ọgụ emecha aka ọgụ ya. Ihe niile ka mentor gị bụ the rules of engagement. Ịnwetasịsị agwụ gị ga-adịziri gị some certain things ị ga-eji bụrụ ọkaibe. O nwere ụfọdụ ọrụ gasị mmụgasịrị mgbe m jere ịgba ọsọ agwụ, mana ọ bụrụzi etu a ka m ji arụ ya bụ ọrụ na enwere ike ihe a bụrụ na 50% of etu esi kụzi m dị ọrụ na nke onye mgbara ọsọ agwụ ka nkachi dị extra 50% bụ nke ndị otu m kụziere m ad. Unu na-afụta mgbe ụfọdụ na isi na ịgbara ọsọ agwụ ọ bụrụ beletrin you no. After all, ndị na-agbara ọsọ agwụ na ebe m bidogoro today, o nwere onye nke nnọkọtara n'ihu akwụkwọ wee gwa gị yes, but they knew ebe ha onye bụ ya nna ugwu. Gịnị ka m na-akọwara gị na ya na ọrụ a bụ sọ gị onye dị prọfeshọnal ga-asọsidi na ya n'ihe ọ bụla ị na-eme na ndụ a. Ọ ga-enwerịrị onye ga-adọrọ mmụọ, ọ ga-enwere onye ga-abụ ọ bụ na oreji, nwe onye ị ga-afọl back on si nne m ukwu maọbụ nna m ukwu kedu ihe m ga-eme. Ibe abụ ọkpọ onye kpụ ya, ịghọtara ya? Ibe abụ ọkpọ onye kpụ ya, mmadụ ga-akụziriri gị ọtụtụ ihe. Ụfọdụ ndị mmadụ na-efe eso ndị mmadụ na Facebook na-achị nke na by so they will learn. No, enwere ihe mmadụ ama akụziri gị, enwere ihe mmadụ ji ka mba ọ bịa ọkụziere the peripherals maka na ọ chọrọ ịgbado view, mana the make the koko ọma agwaghị ya. And ije bido ọrụ based on ihe anyị mụtara na social media, o nwere oge ọ ga-eru ịtọ na ịtọ. Ịghọtara ya? Ịma na ebidosi ọrụ agwụ nwere ike rise ya, ọ bụrụ rise bụ isiokwu, mana ọ ma sustain kwa. O nwere ndị bidosigoro ọrụ ha gata obere mechie final ha na-agbagharị. Ụfọdụ n'ime ha na-ejizi oge anyị banye otu kwa ihe ndị ọzọ dị iche iche. So but what I tell you, ọ bụrụ na afọ enirisi na-agwago gị na ị nwere ọkụ oku, mana na etu ofeke si alụ ọrụ abụrụ etu onye akpọrọ ọrụ si alụ ọrụ. Kpọkuo ndị agwụ si ya na ịchọ gị ije ozi a, jekwa onye obi gị nabata mmụọ direct uto si ya na ịchọrọ ịgba ọsọ agwụ na biya, ọ gwa gị ihe ị ga-ewetara ya. Ihe ahụ na ọ sị gị wetara ya. Ihe a ka ọ ga-ejijere ihu agwụ wee gwa ndị agwụ na-ebịara ịmụ ọrụ. Ijekwa n'ebe i jere ịgba ọsọ agwụ bido bisi wee ọsọ agwụ wute platonic love. No, focus ihe iji maka ebe. Ọ bụrụ na ịrụsị ọrụ a ịkwụrụ n'ụkwụ gị na-abụ, o nwere ihe ị ga-amụta ndị ọ ga-eme gị ime spend dị ego. Ọtụtụ n'ime ụlọ agbara na-agbara gị ọrụ, ijegoro je rụwa ọrụ mmiri, je rụwa ụmụ ọrụ niile ya na-arụ separately, ịrụchakwa ọrụ niile arụrụ ya ka esi arụ ofeke. O nwere ka esi arụrụ onye ọrụ nwere kọlụ ọrụ, nwee ka esi arụrụ ofeke ọrụ. Ofeke bụ ịrụọ ya satụrụọ ya ndị otu ha ejebe, mana onye ọrụ ọwụ ị na-ebuild personal relation with them and installing them as well. Ọ ga-adịrị cheaper. Advice ka m na-enye gị. Nke abụọ bụ na mgbe ị bịara mentorship, onye ahụ ị bịara mentorship n'aka ya ga-ama ebe ya calling lies, ebe ị nwere weak point na ebe ya strength lies. Mara na ihe gbasara mgbọrọgwụ na mkpa ahịa ihe abụ expert na. Mara na ihe gbasara aja, mara na ọ bụ ihe gbasara ịgba afa. N'ọrụ mmụọ a enwere department etu esi wee bịa na medical doctor, wee nwee psychiatrist, nwee gynecologist, nwee urology, nwee neurology, nwee physicians and so on and so forth. Etu a ka ọ dịkwa n'ọrụ mmụọ. O nwere onye ga-abịa na ọ bụrụ na ọrụ mmụọ ihe ọ na-alụkarị bụ cost breaking n'imebi ọgwụ. Ịghọtara ya? Nwee onye ya abịa nke ya ihe ọ na-alụ bụ ọrụ ezinụlọ, igbuju ngwuru n'ahụ ọkụ. Nwee onye ya abịa na nke ọ bụrụ saa afa ka ọ na-agba. Nwee onye ya afụ maka ọ bụrụ na ọ gbasara ụmụ nwaanyị na-achọ nwa ma ọ bụ ụmụ nwoke na-achọ nwa. Nwee onye ya afụ maka ọ bụrụ gbasara ụmụaka, ihe ọbụla gbasara ụmụaka. Ifuna na-ekere ọrụ eke. Mana mgbe ahụ i jere ịgba ọsọ agwụ ka a ga-ama ya area of specialization. The same way mgbe anyị nọ na secondary school, ị ya nọ na primary 6 marụ whether ma ya agụ science or art, ya ma? No. Ọ mgbe bata JS1, mgbe ị nọ na junior class ka a ga-bịa onye nkụzi gị ga-eji wee ma na ịbata senior class na ị ga-anọ na art ma ọ na ya nọ na science based on their area ị na-eme ọfụma. Etu a ka ọ rụrụ ọrụ mmụọ. Ọ ga-enwerịrị onye na understudy you, onye na-eme ntọ gị na-afụ
ka mmụọ si ezigo ozi ịlụ ọla egwu ya, onwe vision ị nwere egwu ya, onwe ihe ndị ọzọ ị na-enwe igwu ya, onye agha ga-enwe ike na-supervise gị, mara ebe ị dị good, mara mgbe mmụọ na-agba gị ụgwọ, mara ụmụ mmụọ gị na ha ga-emetọ ọyị. Story of Samuel, ifuru mgbe a na-akpọ Samuel okwu, Samuel agbara want to answer, oche nọ nna ya ukwu na-azị ya until nna ya ukwu ma nọ mmụọ na-akpọ ya okwu wee jụọ Samuel, ọ bụrụ na mmụọ kpọọ gị kwuo kwube di nwere m na nwa odibo gị na-ege ntị, ebe ezie ya ozi. Ọtụtụ n'ime ụlọ bụ ndị nwere ọkpụkpọ oku, mmụọ chọrọ iziga ozi, but you don't even know what to answer. You don't even know how to comport yourself. You don't even know how to behave. Ọtụtụ n'ime ụlọ lifestyle gị na-kick away ya ndị otu. Etu isi ebi ime, etu isi akọmpọtụ onwe gị na-achụpụ ndị otu gị chute ha aka. Ụfọdụ ndị mmadụ iwu nnukwute onye ọgbanje, iwu nnukwute onye mmiri, mana ihe niile gbọdọ ka esi align, eme the alignment. Therefore, before you know it, igbochie ikewa mmekọrịta dị n'etiti gị na ndị otu ịgbara aka. Gịnị ka m na-ekwu maka ya? Ị gakwara onye ọbụla ga-asị gị ka etinye gị na WhatsApp group ntị ma ọ ka ọ na-akụzi na Facebook. 90% of ihe a na-arụ n'ọrụ mmụọ n'ọdịnala Igbo is practical. Ọ bụrụ ihe mmadụ ga-alụwu na social media, ọ bụrụ ihe mmadụ ga-alụwu na WhatsApp group. Agwa nga na nkụzi ama eto ogologo, were okwu nke nwa nke mmadụ wee mere ihe. And it shall be well with you. Ka ị nụrụ onu a ịkpọchi n'obi gị, ọ bụrụ na ị nwere ọkpụ okwu, chọba kpebe ekpere gọba ọfọ, yọma ndị otu gị, ha lead gị to the right person. Jekwa onye agwa ya na ịchọrọ ịgba ọsọ agwụ. My brother, my sister, ọ ga-eme ọdịrị uchi. Mana ọ bụrụ na ijekwa onye aja na-alụgoro ụmụ ọrụ mmụọ, ọ na-achaji gị ka ofeke, enwere ka esi achaji onye ọzọ, nwee ka esi adabata onye ọrụ. Ịghọtara ya? Ezigbo dibịa ghọtara ya na ama achaji gị nwa bụ onye ọrụ, maka na ọma na ọsọ ihe dị na-agwụ ihe bụ natara na o nwere ike mgbe anyị etichachago gị. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 0805 78 37672. I repeat, 0805 78 37672. Let us pray. Ekwem na Chineke, ekwem na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izigbo ụzọ m ga-esi lụwo ya, n'ihi na ọ masịrị ihe niile. Obi m siri ike na Chineke meworo m ya, ya gazie. May the blessings of Chukwu be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie.